ụlọọrụ ministri na-ahụ maka mgbasa ozi na ụlọọrụ ejesi dị iche iche nọ n'okpuru ya enyego nkọwa banyere amụma ego ọrụ nke afọ 2025 nyere otu kọmiti na-ahụ maka mgbasa ozi na ndị otu kọmiti ndị nke ọzọ nke onye ndu ha bụ Honorable Ejike Okechukwu na-anọchite anya Anọchatu constituency, Honorable Fred Ezenwa bụrụ onye na-anọchite anya Ọdịnicha South constituency 1 na ndị ọzọ. Ha kwupụtara obi nwute na banyere otu esi wee lụọ ọrụ na afọ 2024 bụ nke a na-abịa n'isi njedebe ọkachasị n'ihe gbasara iwepụta ego. Kelechukwu Chukwudị wetara anyị akụkọ. Oge ọ gwara ndị nta akụkọ ABS okwu maka bọjetị ministri ya, kọmishọna na-ahụ maka nta akụkọ bụ dọkịnta Law Mefo mere ka amata na bọjetị ha karịrị ijeri naira 5 bụ nke ga-enye aka ịhazi ministri ahụ ọkacha n'ihe gbasara mgbasa ozi, ikwu maka ihe gọọmenti rụpụtara yanakwa ịmara ebumnobi ndị mmadụ gbasara ọchịchị gọọmenti. Onye bụ onyeisi oche nke ngalaba Anambra State Signage and Advertisement Agency bụ Maazị Tony Ujubọnụ kwusiri ike na bọjetị ngalaba ahụ bụ nke ga-enyere ha aka ịlụ ọrụ ha ọfụma dịka o si kwesị, ọkacha iji ihe agbara ọhụụ digital era nke ha kpọrọ anya ọra ịlụ ọrụ ha ọfụma yanakwa ịchụnta ego nyegara Anambra steeti. Onye isi oche nke ihe ọgbara ọhụụ ICT bụ Maazị Fred Agbata nọ na ya yanakwa onye isi oche nke ụlọ mgbasa ozi ABS Maazị Chris Molu nọ na ya bụ ndị jikwere ohere ahụ wee gụpụta amụma ego nke ha ga-eji rụọ ọrụ n'ahọ na-abịanụ.